Enwere nnọọ ihe mmadụ ga-anọ n'ote ihe afụ ya otu ọ si afụga m gara ugbo elu, ọ fụga m zịị oge m owu na-ewuru m na mkpụrụ obi. Nweghị mmadụ na-aga ahụfụ ka m hapụ igbu oge ọnụ. Anụ m otu nwanne m nwoke akpọ m na phone, sị nwa mba nọ m za. Ya sị m na enwere ihe ya nọ n'elu ya ugbo elu na ihe na o ribidere ya. Sị m na ya nọ ala bekee, ma ya lọtara na Christmas nọ nọ enwekwana one girl erecommendere ya. Ya ele the girl, the girl dị mma, ọ dị oke. Ha share number, bido kpọkọrịtawa na phone. N'ihi okwu ọma e kwuru n'isi the girl, ya sị oke ka ya try ya hụkwanụ the girl, ya amasị ya. Ọ ya ka nwa anọ ntara bururu ikpe na phone, buru ya n'isi okpukpo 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 okpokpo okposhi. And m hụ naanị Christmas nwaanyị mba nnọọ na ọwụ mgbe niile ka ndị na-ala bekee na-alọta na ya nwere lot of things ya mere na Christmas time ya ezuru ya. Nwa na-akpe na ya bịa ka ha hụ ya, nakwa na agwa ya si echere na ya nweta ohere na ya ga-abịa bịa. Obido gwawazie na ọ because ya like ya kpatara na ya eji ebugharị gị. Ya sị mba, ọ sị ya bịa n'ụlọ nne na nna ya bịa hụ ya, na ya mara na ya likeri ya, na ya dị serious, na ya bịa n'ụlọ nne na nna ya bịa hụ ya, na ya chọrọ ịhụ ya. Ya echeke time so kelee mgbe ya ga-abịa. O rukwene mgbe na ya wụchasịa, ọ ya ga-awụchachiri n'ụlọ nne na nna this girl. Nna ya anwụkwala, na onye na ya nwụ mama ya. Nwa anọ ntara ya efile ka ha kparịta hụ briefly, ka ya bịa gosi ya that na ya dị serious, na ya ga ya likeri ya ruo ọlụlụ, kama na ihe eji n'aka na ọ dị too much ka ya na ya kparịta. Nwa anọ ntara esi n'oche nga ọ nọ bilie bịa rịarịwa ya n'ahụ, rịarịwa ya n'ahụ. Ya control onwe ụta ka emegidere nrịarịa n'ahụ ọnụ ntara ọrịa gịrịga. Ha endzie up na nsusu ọnụ, ha esusu ọnụ, susu ọnụ, susuo ya nga ọ dị omimi. Ya control onwe n'ihi na ọ wụ ụlọ nne na nna ya, ekwesịghị imeghere otu ahụ ebe ahụ. Ya laa, ọ ya ka ya lara, o bido kpọọkwa ya again. The girl asị na ya chọrọ ịhụ ya. Ya gwa ya osi oke na ele ebe ọ ga-achọ ka ya na ya abụọ hụ. The girl ekwute ebe ọ chọrọ ka ha hụ. Ya gwawa the girl that na ebe ahụ dịrị ya fa mgbe ya na-emechara ihe ya na-emepụta ebe ahụ na chi ga-eji, na ọ ga-alike ịhụ ya n'abalị. The girl si yes, na enwe ihe o mere, na ya ga-agwa mama ya na ya na-aga na nke nwaanyị mụrụ ya ọrụ cake, na-eme cake, na ya ga-atụrụ mmanya ashị, na ya ga-alike ịbịa hụ ya ka ha hụ ka ha nọ. Ya sị okay, no problem, na ashị ahụ na ọsọ ga-atụrụ mma enwe otu o mere ya, mana enweghị ihe ya kpụrụ ya efiliri n'ọwa ịhụnanya na ọ likeri ya. Ya kụpụrụ ya. Ọ ya ka o ruru ebe nụ ntara o ruru that day ha ga-ahụ ebe the girl so na ọ chọrọ ka ha hụ that place. Ha ga lodge ya the place. Ruo n'abalị, after ha nọchara nọ ka ha sorienu, ka ha gbanụ egwu agwantela ọgwa, ka ha taa nwa gbọgbọ ụga, ya ewepụta okpu nna bụ enyi ya, okpu zere onwe ya, okpu imụkwa anya, gbabipụ ya isi kpam, gbụchaa ya ka ya ekpe ige na njin ya aghachie nwa ihe. The girl asị ya gịnị ka ọ na-eme, na ya biko na ya nwakwala ya nwa, na ya anaghị alike ịta na okpu nna bụ enyi, na ya anaghị alike ya, na o kpuru ya na obi agaghara ya mma, na ya like ya na okpukpu ya. Ya sị ah, mba, n'ọkwa mana enwere ya. The girl asị ya mba, nọ ndị recommendịrị ya, ọ gwaghị ya na ya wee ezigbo nwa na nwa na ya ekpupụ ya anaghị like ya, na ya anaghị like ya atọlatọ. Ya elee okwu ahụ, lee ya dimkpa ya isi ejule na mmara na nwaanyị mba nnọọ ya ekpupụga n'okpu nna bụ enyi na ote ka esiri taa nwa anọ ntara na ahụ oghe, taa ya janja tanja. Ọ ya ka ha sorichara nụcha that day la. Only few days kpọị few days n'ime the same Christmas, the girl asị ya na e nwere otu ahụ megecha ya sị ahụ megekwana ele otu na ya ga n'ụlọ ọgwụ mara na mee lab ma o nwere malaria. Ya sị mba. Mgbe a na-eme na the girl agbacha ha again na ya ara ime. Ya jụwa sọ wọta na-eshara ime ọgwụ ime na abalị ole ya na ya abụọ mere ihe afọ ime ka eyikwere ya eyi. The girl si ya amahụ na ihe ya na ya abụọ mere na ya adịghị safe mgbe ha mere ya. Ya sị oke na nsogbu anọ na ebe ya na ya ga-alụkwa, na ya ga-alụ ya, no problem, mana afọ ime a bịara too sudden n'ihi na e nwere ihe ya na ya abụọ nidiri ime ịmata gbasara onwe ha before ekwu okwu afọ ime, na ọ bịara too sudden, na ihe mere n'ụwa na ebe ihe awụ few days ago ha mere this thing, afọ ime acha na ọ dịbeghị ba ọ dịbeghị too serious, na o stick beghị, na ọ gaga just chọọ pill dị safe ṅụọ, ọ chọọ ụmụ na ọ ga even antibiotics can also flush it. The girl sị buru ya n'isi ọkọ ya n'ala, ya enweghị ike ime na ya enweghị ike ime ya eme ya ka emetụ nwa ka aka. Ya sị mba, na ihe eji agwa ya wụ Na ebe ya jụọla genotype ya, ogene ya sị na ọ AS, na ya esi ụlọ ọgwụ ugbo eloge ga-eche eke eke ya na result ya na ọ AS dị afọ na ya na ya abụọ agaghị alụ, ha adịghị compatible ịlụ. The girl asị ya ihe ọkọga na ọkọgara ya onwe na ya, biko agwakwala datin na ya ga-amụ ya, na ọ sị ya ga na ọ gwara ya, o kwere na o kwere nkwa na ya na ọ ga-alụ ya, na ya ga-amụrịrị nwa ya. Sị the girl na ihe eji na-agwa ya destin wụ na nwanne ya nwaanyị o tebeghị aka o liri nwa 22 years ya. Ọ gịnị ka o ji lie nwa nwatakịrị? Wụ sickler, nwatakịrị wụ sickler, sickle cell anemia, na after ego niile a were nwa ahụ n'ahụ, at the age of 22 years nwa ahụ anwụtụkwa. Na adanne dị broken, na o wutere ya, ọnwụ nwa ahụ wutere ha, gbawa ha obi, wọkwa a lesson nyere otu ugbo ya nọ na the only mistake ya na-enweghị ike imewu ịga alụ onye genotype ya na abụọ na-amachi ha. The girl asị na akụkọ na ọ kọgara onwe ya na ya ga-amụ nwa. The girl si agwachakwala na ya kpoghakwala na phone ya, agbanyụ phone. O ruo another day, ọkpachi ya send, obido send wara message, ya reply ya sọkwa ọ si ya send hakwara na ya kpoghakwala ekwana ka ya onwe ekpoghakwara ugbu a na-esendịrị ya message. The girl asị ya na ya don't worry, na aka ahụ na ọ gaala na elekwara ihe o kwugekwara na ihe ya sị ah na the thing ọka nọ there. Ya sị yes, na ya esi ụlọ ọgwụ ugbu a elogo na a confirm on ya pregnant and ya ga-amụ dị nwa. Ebido gwa na ya gwacha na ebe ya kwụ ka ya kwụ na ya na ya bụ enweghị ogologo akụkọ ịbịa kọwa ya bụ ihe ọkọ ga ebe a, na ọwụ AS na ya nwawụ AS, na ha agaghị alụ, ọwụ ya nwa ga-akpọpụta nwa ya ga-ata ahụhụ n'ụdị ahụ. No, the girl ebido gwawa ya that na ya tụrụ ashị na ya na suspect na ọ just chọọ iji ihe genotype agbalaga ya. Si the girl na o lee hospital ebe ya gara, lee aha ya zara na ha wepụtara ya the record, na ya ga-akpọkwa ụlọ ọgwụ, na yes, na ya consent ka ọ ga ọhụ his record, na ọ chọkwa na ya ga-agakwa another place confirm kwa, send kwara ya result. The girl asọ dị egwu. Mgbe ya gwachara, sị na ọ kwere o kweghị, na ihe ya ma wee eziokwu ka ya ma, and ya gwara ihe ya gwara ya, gbanyụọ phone. The girl agbachi another day, so okay, in that case na ọ ga-enye ya 500,000. Ya jụọ ya sị ọ rụkwara ya na ya ga-eji enye ya 500,000. Ya sị yes, na ọ ga-enye 500,000 naira na ebe ọ sị ya ga-ewepụga dị nwa na ọ na-alụgazi, then na ọ ga-enyeghekwa mma mụrụ ya 200,000 naira were settle, na ọ ga-esettle mma ya with 200,000. Ya jụọ ya sị 500,000 ọ naghị anatabe, ọ na-akọ akụkọ 200,000 na onye jighị ụdịka ego ahụ. The girl gwa ya na ya ọ na o jighị ụdịka ego ya, na ya ma na o nwere property ọ ga-ere, na o ree property ya nye the money, na ya achọghị maka ya gawara onwe or else. Mgbe okwu dawara na or else, iwe wee ya, ya kpọọ ndị recommended this girl to him, gwawa, kọwara the woman wee sị lekwa ihe gaga n'etiti mụ na this girl, lee lee lee, I like him, this girl ịlụ ya, mana circumstances si no. The person recommended ya this girl to him agwawa ya sị ee na ha settle ya, settle na ha settle ya. Jụwa the person si settle na ọdịdị ahụ akwanụ settle na ya na ya abụọ dogala, ka ọ settle na ha nọ na court, ka ọ settle na enwere ihe ọjọọ ya mere ya, settle na gị na ihe o nwere ikwu. The woman asị lekwa ihe ọ si ekwu na ha settle nọ na ha nọ na ha settle ọfụma. O si agbanyụ phone na nwaanyị mba na ọhịa ejiri kpọm na mbiko na m jide nledele ya nwere ihe ọjọọ ya mere na m gwa enwe ihe m nwedere ịgwata m gwata ụmụnne m iwe. M si ya biko, enwe ihe m si m ajụọ ṅụ Chineke egbule na egbu ọwụ n'ụlọ nne na nna ya ka ọ na-arịarịga ṅụ n'ahụ. Ya sị m yes, n'ụlọ nne na nna ya ka ọ na-esusuge ṅụ ọnụ. Ya sị yes. Nna ya anwụọna, nne ya nọ ndụ? Ya sị yes. Afọ ole ka gị na ene mere na ya? Sị nwa mba na afọ ole na ihe nwe recommendịrị ya na Christmas na nwa ya hụrụ na December na ka ị lụrụ. M si okay, mgbe ahụ ị gwakwara na onye recommendịrị gị, ya sị na unu settle, mgbe aka iji gwawazie the girl that na enwe ebe o kpere na ị ga-aza ya. Ya sị m ee, ka ya because ya amaghị ihe ọjọọ ya mere. M sị lee ihe ikwukwe na-eji asị enwe ebe o kpọrọ m na ị ga-apụta bịa za ya, somebody na-amarabeghị marụbeghị ya 3 months nkịtị, ọ na-anaghị 500,000 naira na o jidezi na ọwụ taa ka ụmụ nwoke riri ya elu ha enye 500,000 naira just one time. Ihe gịnị abụọ mere ya sị gị nye 500,000 nyezie mmanya? That means ụlọ nna ya wụ chalet, onye bịa settle mmanya ọwụghị ya, ọwụ na ọwụhụ na ị nwere self control n'ụlọ nna ya ka ị na-anarị ya elu. Imagine such an uncultured girl. Now mgbe nwaanyị recommend kwara ya so unu ga-esettle, e nwere ajụjụ ị kwesịrị ịjụ ị na-ajụghị ya. Lee m agwa gị, ọ bụrụ na ị nọ nga elege m, gee m ntị ọfụma ọfụma. Nwoke adịchaghị mma sound all soft. Nwoke adị mma ịdị too soft. Every man need a little level of arrogance to blend his authority. Mgbe ahụ ọ gwara gị na gị ga gị na-esetụlụ ka ị na-ajụ esetụlụ n'ụdị aṅa, ndị niile gị na ha mere ihe otu ha si esetụlụ ga nweta 500,000. Ihe ọ plan gị na this girl gị ime arrange gold digger, somebody a na-azụ azụ. Eche m isi azụ that girl azụ. If I didn't control myself enough, if I didn't have that self control, agara m arị ya elu n'ụlọ nne na nna ya. What manner of girl is that? Ihe onye ụnụ, are you into this? Gịnị ọ gịnị a plan ga this thing? Otu a ka onye nwoke rịa ṅa elu na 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 500,000, ọ na kanụrụ ya kanụrụ ebe ọ nọ taa. Nye mmanya 200, mmanya nye 200. Ọ gwaghị mmanya that na chalet ahụ ya yuzu ya room mpa ya, ka room ya ahụ mmanya mere available wepụrụ ha anya. That girl, ọ gwaghị mmanya that na ya efeluru na that mission, na that chalet eyuzughị ya, that room eyuzu ya. Ka ihe ha ga-eji esetụlụ mmanya, ihe mmanya naga na room onye bịara nwe ya elu enye 200,000. Ka condition eji enye mmanya 200,000 for what? Ya ejisi ike gidezie ya n'ụlọ nkwarịma gị, wepụtakwa okpu nna benye ka a control ma mee, follow the due process. Ya sị no na gị fechacha fechacha, hello nna isi nọ ebe nọ hustle gasị ma nwere vision, kpata ego, baa ego ụgbọelu ka ị bara ụgbọ mmiri, nweta onwe gị na ihe ha na ala bekee, hustle gwa, kpata ego, lọtazie ntụrụ na Naijiria. Somebody na-ama medical history ote ọrịa mmenwụ juru ka elu n'ala ha, ọrịa mkpamkpa juru ka elu n'ala ha, oke ma akpịrịkpata ju ebe niile, ote ka ha gụhụ gị pụọ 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 ilehụsị mba nwaanyị elecha anya. Somebody na-ama medical history sị na ya anaghị ala eke okpu nna benyi, ị jụghị ya sị na so na dedu for here obi ekwe enyi nweghị fear gị kpali ogirisi gị na uruli gị ri gị na ihe na-aṅahụ ihe nọ n'ime na ihe ọ pụtara ebe o si na ihe ọ na-emere na accumulate. Ịma medical history gị zecha onwe ndụ ebe as reserved as you were, gị lọta na Nigeria, egel na-asị na ọ chọghị okpu, ọ dịghị afraid of you. Ị jụkwana ha onwe gị sị nna weta ka n'isi eche gị ga-ekuru onye bụ ya ekocha gị ụjọ atọnụ gị were nnọọ nwa ogirisi nụ ụta ya ka kputum kụta ya kputum mgbe ọ na-agba gburugburu ya erute that stage gị uche atọ enweghị fear gị rile gị nga anọ gaga ṅụọmịa ihe niile. Obi arọ m mma. Ọ dị mbụ chọọ ya chọọ ọ n'ụlọ nne na nna ya ka ihe n'ụwa ihe a na-asị ele ebe e mere ya sọ n'ụlọ nna m okwu na ịdachi ike na ị bịara na ya sị m bịa n'ụlọ nna ya ebe aka nọ, mana Chukwu eme ebere gị sọrọ nsọ ala ya enyedozie ṅụ n'ụlọ gbọgbọga sọ na ya achọghị okpu nna be enyi. Ele ya anya ugboro abụọ nyụọ ya ozugbo na asọ ọchọ okpu nna be enyi gị, ile anya n'obi gị, ile n'ukwu mmụọ nga rugharịa n'isi nụ gị jụọ ọsọ mmadụ ole ka nwa nne cherela chere mmiri ihe ha denwere onwe ya elecha anya isi ala bekee ọ maghị imegebe ọ maghị ụjọ atọ ya sị na ọ chọghị ya and ụnụ agaghị ụlọ ọgwụ nweta isi mata mgbe ka ị na-akansụl ọnọdụ tin sị nne ya sị we can't have it raw unprotected without medical confirmation that we are okay. Nna ga na-akpali nwa ama m ịma ka mbụ ama m ka ibu ọ dị necessary no now mgbe ka kansụl ya mgbere ote pụta ka aga ụlọ ọgwụ echa ya ee ile ahụ nwaanyị gbobịa legidego sị na ya achọghị ivu ndụ gị nwa nwoke ji ihe ṅụ iji iji ọkọrọtọ iji ejie ya sị na ya achọghị ya ya mere na-eme ene no problem. Chineke nna ga-eduwe m enwe ihe ga-eme. Biko gịnị abụọ hụrụ na Christmas ihe ịjụga this girl ihe ị kwesịrị ịjụga ịjụga ọhịa o ji pụta bịa na ego ihe dị otu egwudo ihe te gachi n'ugbo gị si ya mgbe ị ga-emitie uncle ṅụ you meet your brother ebere ote meet your sister ebere ote ya na ya abụọ ga ụlọ ọgwụ ka a mara how many months pregnant ọ dị ma ọ dị sure na ọ dị ime. That girl adịghị ime. That day ọ kpọrọ m na-achị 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 ocha ka o discover ọ that day ka ọ gara aga flush ya bịazie bie na ego ka ọsọ ọ ma na enwe ihe ga-eme ka ị lụọ ya ọ gaa like itigo onwe ya na that stress ị hụbe the result afọ ime nwa na-ekwu okwu ya. Ọ dị mkpa ka ọ na blọk be ha by now ama m ihe iche gị ma onye ka rekọmendịrị ya ma ya onwe ya. Biko ụmụnne m enwe ọtọ ọzọ a na-eshi define a gold digger meenụ ka m mara enwekwa ihe ụnụ ga-atụkwasị ya ụnụ gwa ya ọ nga ọ hara m n'ọnụ. Udo dịrị ụnụ.